abịa na ya nunu kwuru onwe butene na m jikọja ajụ nwoshana no ya besediri dem n'uche iju mesme ha no data na na ma njugara Ezenwanyi abịa na gbasara Ogbanje na omna na ga-ejite Ogbanje ejite ka omna na-ejite Ogbanje ejite maka na ihe m ji ya hụlọchi na wese ihe m ji ajụ na abne abịa na gbasara Ogbanje na nwere go bụ onye nefuta irute mbe na ase ikwu erute ihe na ya gba ha nnu mane kaba tukulekere mbe na ne Ezenwanyi na gaga ka ta n'ọkwa ga tata n'oche na ne mbe na bagi je tuku ne gibe enweta oche enwe agasara ngi hije gotegwa eji Ogbanje igore ego zuru mbe ejikpo Ogbanje ne fodere gote eje mba echisi nweta ndị na-abịa sị gị na ma echise na nke gbagote na echisi ediri gote eje na munyi awure gị wuma gote yar gị fuche na anwụche na ebe ni chembe na ngwusuguru ya awusu bi isi na ọgara ije mboza ni dịgala ka Ezenwanyi Ogbanje na nke gị na-enye okpuru gị fekpo na ochiri gị funalụ na omere ha na ọmna ga-ejite Ogbanje na-ejite ka ọbaga Dar na ijuru ezigbo ese meme nje aza gị a na-ejite Ogbanje ejite no bụ ne ha na-ejite Ogbanje ejite ọ bụrụ na anyị bụ ndị oyibo na nke Chukwu nọrọ gị ịmara nya da na edeka ọrụ ndị Ezenwanyi ndị dibịa nle mana omememe ego ga na asọkwu ọbụm onye na-ekwere ka na-aja eji ọna mekekwa ọbụghị ọrụ ya kekwa ojiteku gị Ogbanje nwere ehe nọ ha nfi na afịa n'ọdụ ụzọ nọ ọ bụrụ na onye na-abịa sọga memụrụmanị Ogbanje na-ejikom ji agwa amanya oji ewute na ọjị mụ ji ejekwu ndị ọnọ ga-njụma ahụ udu ji enu ịmara udu ji ene na Ogbanje na anaghị eji Ogbanje ugboro bụ ma Ogbanje bụ ma ya ma isi bụ na abụ na Ogbanje na anasị na onye bịara ụwa ma nwere ubuneshi ubunufa na-asị na enwere bụ eziokwu nọ na evite onye nọ nwa krizenti ma ọ na-evite onye ụhọdụ gaba ojiri ego n'aka na ọfarimi ma ọ na-evite onye ụhọdụ gaba ọzụrasha na onwe ihe ọ na-azụta mgbalile na ọbịa na mmadụ si edokwu ma mi ọta dị ya n'ime mmụọ ọjọọ dị ya n'ime ma na arụfụ Ezenwanyi dara okwu ebe na-ejuru Ezenwanyi ese mesi juru abịa gbasara Ogbanje nụ Ogbanje a na-ejite ebe onye ekwu echi ekwe mmemme afọ mgbe Ogbanje na-ekwu obuga mgbe ụmụ nwaanyị nọ after sị gị nọlịrị ji aza ebo na omere ha anụ na omere ha anụ ejeme n'ụkwụ nkwekwu ejeme na nkwụ ọha ejeme n'ukwu belube ejeme gị bụ jezuru mgbe nlele ma ịchọfụta ga n'ọbụ ihe na Ezenwanyi kọwara n'ọbụ ịmadịrị Ogbanje onufu ọbụ ya bụ ihe na-enye onye m nsogbu then esogiri ihe nfe ọkara merue n'isi nwere ndị Ogbanje bi n'ime mmiri beheshi fụta o nwere ndị Ogbanje bi n'ọzọ beheshi afụta o nwere ndị Ogbanje bi n'ime ishwa ya bụ ekwu kara aka nwere Ogbanje nọ n'osisi n'ọbụ mgbe nfọ achọpụtara Ogbanje onye nfuchi na-ejime na ọ na-enye nsogbu ọzọ ya bụ na-ejime na Ogbanje na-ejite ma ihe ọzọ ga bụ nsogbu n'ikpeazụ na n'ọbụ egwu na Steven Osadebe gere ndị ọchọngalopo ma ọchaghị si gbute ma anụghị ego kpe ihe ibulọcha go ihe nnekwa ọkụkọ ojii go ihe ịchacha onye ọmụ amakọghị ihe dị na okpete ka evu bịaghere a ga-esekpuko muslim nwaanyị na-eji ihe a ga-esekpuko ji na nwunye jokonu ma ọ bụ ga na aghọta isi n'ọbụ ihe na Ezenwanyi kọwara bụ ọ bụ Ezenwanyi na-ekele imane ihe na mujiji ajụ na eseda na ajụma ndị
mụrụ m duma Ezenwanyi mara ihe maka na ndị na-azọ ya bụ eme Ogbanje na anya pek te nwa agbọghọ te nwa nchi bụ ma ka anyị bụ ndị ha nikara ndị agbọghọ n'obe ikwerute ha ebe na kabeleka ahụ gana bi mọrọ ọ bụ na ihe na de mọrọ ha na Ogbanje eshishi Ogbanje nyasị gụ kabe na-eje n'ọzọ ijekenu asịghị goro bọket goro unu na agụgụdị ihe oguju igoro yuru mbom te pidgin tenke nwụrụ anwụ tenke dundu ije ihe na-ada ya bụ m ji ajụ na-esesi ma na-ejite Ogbanje na-ejite mee ndị nke nwe ndị na-abịa asịghị bụ mogo ndị matara gị bụ mogo hele gị na ọ bụ onye ke ji ejighị Ogbanje ije ruo nu mbom na-ekwacha ya gị ma nke ọ ji aga edurighi ruo mgbe aya wugeshi inwe anwa ụla na nke ise kwa ma awumeshi no mboro nu mba ejisi ya bụ Ogbanje ejisi aya kwamara Ogbanje ya ejigu jikwesikwa mego nke shire fari rekwa me omumbo wonto ya ba sị no bịa jekwu mego na Ogbanje na falata no ya reg igara mbozo ihe na adanata ogadega asị gị na Ogbanje na na-ejite abega bi so chongalo okpom kwuru na o halle o tenkonye ma tenkonye ga mag no je kwete ka ya ma ọrụ takọ gị no be me yi mege go nef Ogbanje na ha ntene mọrọ no nwere de mọrọ na ihe na ma de gbanema mo nwere onye de gbagba na ihe na ma ije na ma na na ama like a na mo donje shi ni fu ma na ma na o nchere si na obogo na ma ọ ni na afu the spirit so no madu le bonga heji abia wa bodo no bụ dịka na anyị le ga ndị wara no su ma ede n'usoro no nwere onye na-arụ ọrụ ma ọ bụghị Ogbanje basi ajide maka na oji ma Ogbanje na ojiteku gị ma ọ na ọma usoro imekpa Ogbanje ga ọsọrọ ọ chọrọ no bụ once ba na-eji Ogbanje m na-akakwa ugboro na aba na-eji Ogbanje na ga-eji ugboro ndị na-eji ugboro 10 no a ga-ejite ngi en bụ ọ bụ ga akara aka ha no ga ma esogbu ụzọ ya esogbu ụzọ aje shije jite ọ bụ kama njikọ m nwere nke sị m ashwa na ya ruru ebe na agụbastara n'ihe agụbastara na spendri ihe karịrị 400,000 ya gụrụ ete bucket tochu umuchi na ndị Ogbanje si ya gote oche na heji tuku na oche umuchi si ya gote kushọn na ajebele na heji ebele na he nọ ọrụ na eshe anọ ya mere mekpo gara mbenu ọ na-ada gara mbe ndị onye nsi ata na ọ bụ ndị kpakachi na aje mee na ndị kpakachi na ọ bụ he bịakwasịrị biznes ya na ọ bụ he yara ifuye che na he so mbe lilu ọgale na mbo tukuru na heji tukuru ya mere na ala emete si m ọga m na ga-ejite na-ejite o nwere onye be anyị goro bọdụrụ gbamgbam jeje n'iyi ọchịzm gaja agaji meghe nwunye Ogbanje ma mụtara nwa ma bọdụrụ gbamgbam chala evulire hom je n'iyi ọchịzm ama ma o mere ọdịlacha nwa onye Naijiria Ogbanje zuzu ajeje vure bọdụrụ gbamgbam fere lachite ni azije vure be ndo wayo o nwere nke jiri onye na-ejiri ejikpo bịa izite ozuzu si ya na ya ọgwụ nfụ ya woteni ya wochite azụ n'ọbụghị nke ebe a ndara na nke onye ọzọ bụ awụrụ ya ni mege origbo m ihe mgbe onye nke si na-ekechiri kerere ya ya kposi ya n'ọbụ every month ba ga na-abịa eweta ihe dị ha na efe ajiri eji Ogbanje ba ga na-eweta ebe every month a ga na-eme na ọ ga-adịghị ese ọ ga-aba afụfụ ba ga Ogbanje na ga-afụtara ito mmadụ ata ma na-ejite n'ugboro na Ogbanje bụ eji ihe na ọ na-ata mmadụ afọ na ndị nwụrụ anwụ anva na-eke Ogbanje ekpokọta ọnụ na Ogbanje bụ ndị nwụrụ anwụ na-achọgharị ndị ọzọ ha ji adọ na Ogbanje dịrịda bụ eziokwu na anyị ga na-arị n'ụdụ nga ọbụla ebe ụfọdụ na-arụ ọ bụgo na m na-ekweta ka na m na-arị n'ụdụ nga ọbụla na ọ bụ ndị chim bụ mmaba anyị a na-eke ezugbo ya kpọrọ m ọgwụ onye ka akụzidi m tem onye ya akụzidi m beta na m echi mmadụ echichi ọ bụrụ na ị chọrọ ịbịa ma imekpeta ihe m kara na m echi ha ga-enyere ọ bụghị ọmụmụ bụ homo dịka na onye na-anọ ọ bụ echọ ezugwu ushie n'ụwa n'ọbụghị mmụta na-enụrụ akụkọ ndị ọkọrọ site mgbe a nọ na nwatakịrị tili ya lụrụ ji ha nọrụta afọ asaa na oturukpo stili ihe na-ada na dịka a na-echọ na anọ nwa ọcha na ushie n'ụwa
fụta na ọ bụghị ndị nke a mere egwu n'ụdị ihe na-eme nwọcha gị na onwe oge gị bụ dị mma ji afọ na-enye nwọcha onwe esa bịa na-anọ na onwe esa dị n'amala ma onwe esa dị n'Ubollo negide anya na ụmụ agbọghọ ga-amaghị ihe ga-amaghịte nke akụkọ na ha elegevu echi n'aka wee achakpalikwu n'isi ma onye ọma amaghịte na-efe akakọ na ọbụ wee achakpalikwu n'isi o were echi gbaa n'aka na ọzọga bụ ama maọbụ ada Ogbanje bajike maọbụ ịnyama Ogbanje maọbụ njikọ omume ọzọ ụmụ ege ndị na-ele onye mfụta ọchụ ama isi oriri wee achakpalikwu were akara kalikwu amaghị maọbụ ọgbara Ogbanje maọbụ atam Ogbanje nọọ ihe na fụta na nwa ọcha agabe ihe anyị afụla anyị were ihe aga na-eme ma ewe ụkwụ na eka zọrọ ime omenala ifu na abịa na ebe onye ụfọdụ na-eji Ogbanje n'unu jeje n'unu anaghị aka na ọbọmeli kwugburu ihe kwugburu te oberete anaghị m egwu ihe na mụ na-eme bụ nkwa iburu n'etu ime ata na mbe nyama Ogbanje evichele m dada ọga m akwụsị ya maka na m ga-evunugo dada m na nke ụwa m na-agwara m he na abụ m onye asịrị amekpete m na-eviri abịa enye m nsogbu bụ m chere ọga na-atụ m n'ọnụ mfụda feke mmadụ ọzọ nọ n'iri m isi so me m ga na-ege evu dada na ọ bụghị akara ka m me ha nụfụ ọnọ ha ga na-eme ma ha mmebi mee ọrụ anyị ha na na-emebigbo ọrụ anyị emebigbo omenala Thomas be ndị Ezenwanyi ga na-agba n'ezi Ezenwanyi na-agba n'ezi ma gị nọ n'iwu ihe nvi na-arabeghị iwu jikọtara obodo bi na-efe mana ọgam n'ihe ha na-eme ba na-akọ na anyị ihe ọmụ mmanụ na anyị na-eji ana bịa bụ ugwu Onwesa buru ugwu mma ọ bụ anyị narị mmanụ na-egashi a na-eshi ma odu ya na-eshi ma wale na asụma ihe bịara n'ebe amala na nna mmanụ ma afụma ma abịaghị mmanụ ba na nna akatakpa Onwesa bụ onye na-ebiade ọbịa ma a na-abịara ọma akatakpa Onwesa bụ onye na-etegide egwu tegide opete n'okpuru akatakpa mgbe anyị na-emeride bụ akatakpa ba na-atọ n'ụzọ ji aga na-atọ na akatakpa ụzọ ji aga nke mgbe anyị tukwu mgbe anyị tukwu nke anyị ama isisa mma ma ihe mgbe anyị na-evije ade anyị vụrụ ade jee ivuru nnukwu ọgaranya onye enye na mmanfụ owo dobe ihe achịrị ya tukwuru ala ga na-aga egwu ma ọ bụ na akatakpa jee na anyị ga na amachacha ma abịa m ahụọ m na ọ bụ etere nwaba abịa mgbe ejere akatakpa ma ọ dịghị m tụsọ ha na ọnọ gara afọ enọ m jebere ya na mmanụ ma bụ na ihe a na-eme na adịghị m nsọ nga m chọrọ o meghị m ga ọ bụ ihe asa anyị mede n'ihe asa anyị mere n'anya ya adịmakwa gaba abịa na ama m tamụ ama m ihe a na-awọta na mbọ ibe akakọgụ na ama akagburu ọwọ ihe ọzọ na ọ nke m ji akakpọta nkama ha ihe ha na-eme na-edo m anya be m na onwe m ga-abụ m ndị ọma mma m saa na-eji kpote m na ọ bụghị m onye na-ebịa gosi onwe bịa ejenu na ọ bụ ikpolite kwa gị ishebe gị ụmụ chi na afọ na ekeresimesi ikpote kwa dịgọ ibeze kwa gị iwe oshemeje tukwuru ala kpaide na mma ugwu kpaide na mmadụ ba mmadụ lata iman veriko ya gọba ezugwu a na-ejikọje mmekwo maka na Onwesa abụ mmekwa ezugwu n'afa na ọ bụ ya gbakọ ma ya obu mama mee gị ma ọ bụ mgbakọ bụ mama mee gị ma ọ bụ elu ma ememe ma ọ tọọ eme ma ọ bụ larịala ọrụ ọ ga na-atụ m n'ọnụ abụ oge ụfọdụ nsonete iji eko m tega ajịja na ma ntukwuru be m ya bụ ihe dị na echo ma darụ na ikwuru ekere ọkpa anyị na-enye nda bọgana mmụọ bụ na ha mba Michael Obeta bụrụ Ozoku Ubollo eso m na ndị kwụsịrị ndị ịnyama ọbịbịa ahụ Ubollo bọgana na amaghị onye bụ onye be ndị ịnyama na-ana mmanụ Ubollo mechiri ma abụghị ihe ọzọ bụ na amaghị onye bụ onye ma bọsa kwụsịrị ya bụ onye Ubollo na-akwụrụ m ọtọ sị ha na sọsọ ịnyama mma eto bụ ihe na-agaghị ete na ahụ Ubollo bọsa sịrị na akatakpa Ubollo mma Ubollo na-aza achwa ịnyama aja
n'ọhụlọ inyama ezemegbala n'inyama mmadụ ihe ka gede ha nke ugwu agilike sọsọ ụzọ inyama etonụfụ mege ha gakọnụ na ahụ Obollo shitete mgbe ahịa gadalege na ha na-abọ na-eji isisa ọkalata ife ala n'ọsọ o weli gị ife elu tili ọ gaghị ekpe ahụ onweghị mmanụ efu na disturb ya ma nwe ọcha na nọga bụ nji omefụta ha chọma ihe na mma bịara ọma bogono mmebi omenala n'okwu na ikwuru isi n'ọbịa abịa ji ya kwụsị n'ojije bọsa na ana mmanụ nem na onwe mofere a na-enye aka nọga bụ mmeji omu magụ nji omu na-afụ nsọ ọnwa ya niile gaba ifute ije emege na emaje bịara ọma ma aba arụ mmere omenala ekele Ezenwanyi Bezuko. He teke no haje bịara akatakpọ ma ogosime no na abụ maka na ụmụdị ụmụchilile se na ga bụ nyam akatakpe zuga ga nga no amala sọma onye ga-abụghị nyama mma abịala nhe ma bụ onye memeri nyama Ogbanje nta aga ejinita ọrụ anya ma chụ ego no abụ onye nọbatara ya asụ na ndị nle ga ma ego asụ na jerija ama ọgwụ onye na-egba alọsa ajerija ama ọgwụ ma abụbeji ọja nọrọ tofu ọnwa ja ama ọgwụ eka ma adịghị na ana ma amenyọ m ọ ga na-eri m izi ojiji ego m na-eji eridi na ọ bụghị nne jija emedo omenala ma anyị kpaide na ma anyị ugwu adam ịnọ n'ego a ga-eji eme o demenya aghọta m ya abịa na ihe i kwuru mgbe na kedu ihe dị iche na nyama ma na nyama Ogbanje ebe na ebe ọ ga-aha agaga ọ bụ na nyama Ogbanje haraga na nwere mgbe amala awụchiri so onye mara na ọ bụ nyama Ogbanje ebe o mere abịala ma he kata anyị nwọcha na ọ bụ ya na-achụ m ojiji bọsọm inyama ma dị iche na nyama Ogbanje ha mfe na-afụta a ga na-asọ bụ amala wee ndị nyama Ogbanje le na-agba n'ezi ọ bụ gị na-efu na ọ bụ onye bụ nyama Ogbanje ma abụghị nyama ma ịfụta na ya kpa na magugu ewedo m ashakpa na maka Ogbanje na Ogbanje abụghị ashakpa be m na-ewe n'ihe nne ọ bụ mmọgụ mmamụ na-abụ m inyama ezugu ya be m jiri agba na ashakpa ma enwecha gaba onye fụtara owu eji ashakpa eshi uwe eji ashakpa eka uwe eji echiri isi ashakpa asị na-emememe na inyama Ogbanje na ọbịa adeja na amanụ nfụ na ọbịa adeja ime mmemme anyị nfụ mmemme nke inyama ha na inyama ezugu nọ na ruo na mgba nfa ajikoje mme nke onwe sa na ejikọ meji iji mbọ ma anyị mekporo nke ọmụ ma ebe m ji eme na inyama Ogbanje sadaka nke na-ehese mụrụ den họrọ ọmụ diche nọ bụ ihe kpatara n'ugwu adịghị be anyị bụ na ọ ga-abụ onye memere inyama Ogbanje na ọsọ echuzuru na edile na ọbịa ade gabụ ma ọ ga na-echatị ma owere otu na-ewe docha gị n'oche mgbe ituku ana m enwefe onye na ọ bụ nnọkpo mema nnọbọtate ọ na-aga m ya bụ ihe dị iche na inyama Ogbanje dị iche ma inyama Ogbanje dị iche ma inyama ma dị iche ọ bụrụ na imememe inyama mma ne ị ga na-akwa anyị na magụ n'ufugu mgbe ọ bụrụ na Ogbanje enye asagogị jede n'ihu ozu ihe na ije eme n'ugwu na ọ bụghị ifụta na-acha ire ihe na ọ bụ orire ebe ya na-ere ihe ọmụhe na-eme ozoko Chioma dara ukwu dị mma ihe na ọ kọwara bụ ezi te ifume inyama mma n'ụzọ ọ bụ mma karịa na ọ dị iche na ndị amụrụ egwu na juru onwe ọcha sị ga bụ inyama maka na inyama mma iji afọ wee ezigbo ashakpa n'eka tiruo ebe onye ọmụna inyama na ọ ji enwe mbọ na nọ efe mmanụ o mere inyama ọ ya bụ ehekonu mmanụ na o ji akwadomechi be were ihe nfọma si aweta n'afọ ọmụ o were je eghere mmanụ eghere hekpo ọlakọnụ be na ọ ji enwe ihe ọ ji esi n'ọnụ mmanụ ya ewu ya labe owetobe mbe nke ndị inyama Ogbanje na be eheke ọcha gịsị gbute na ọbịa bụ ihe mebiri ụwa na ọ ga-abịa ịfụta n'ụzọ n'ime inyama mma
ma imego ịnyama Ogbanje mana anyị bụ ndị ọgaranya na-afụchido ya mara ndị ịnyama ekorunu mana ezigbo ashakpa na-abịa bụ eji enenwute ezigbo ịnyama ma dịka anụ ịnyama ezugbo bụ ịnyama Ebonyi dị ịnyama lọlọ mkpụrụgwu ịnyama lọlugbo ịnyama mma ọzọ bụ tenebe anyị dịka aladozi Ebonyi zuru mbe niile n'ezigbo ịnyama mma na-anafe ya n'enya amarụ na usonyom ji rube jie ndị ịnyama ekoro na anọ nwe ọshana n'ụfọdụ na ji onyom ji adịrị tene ndụ ma onyom ekwegite ji eje zute n'ọnụ ma n'ọbụ ndị enyi ya ọfụtọsị ya na nwere ndị ji edigije je n'iyi ji abaghị ifu na nwere ndị ji edigije je n'iyi ji awụgachi ma ji onyom nne ndụ ya bụ ndị ịnyama ekoro ọ bụ ọ chara ọchaghịsị gbute na ịnyama ma na-amachido amachido ọ dịga mụ na amachido onye bụ ịnyama ma o nwere nwunye ọkpara m bụ ịnyama amanyị o nwego izu etọ maọbụ izu enọ ọja ya ejeghị n'ọnụ amanyị o jere jekpa ọlata ma ụmụ ya niile gbara akwụkwọ ya na-eji ya eje ime ụka ma manfe ekweghị ji ya ejere ụka bụ ebe ji ya wodere onwe ya ala bụ nwanne nke m ma anyị niile mara na ọ bụ ịnyama mma ije ime gị fụma akara aka maọbụ ashakpa n'isi ya na ọ bụ ashakpa nfe ọgba n'aka ya ya bụ ihe gosiri na ọ bụ ịnyama ọnwụ ugbo na ọ na-eje mbọ m kama okwere izu bụ asọ nsọ mmanụ fugedere ewu n'iwu ya n'ọnụ mma echọma nna atụm jụma gị na ihe gbasara ndị ịnyama Ogbanje ọ bụ nwere ka ọ na-abịa ọfụta ya sị gị na anyị na-ekwu maka na ha ga na-eji awụrụ teshi n'iyi ma ọ m nọbeji odoro na-eji awụrụ ateshi ma na nwaanyị nọbeji etosona gị dị nwoke ji agba ọtọ n'iwu reshi iwu ma nwoke oji nke onye na-eshi echite na owu eshi ihe ọzọ telile daftara bụ na ọ bụ usoro ya bụ ihe nfu nkọbaga ha na-eji echi ịnyama Ogbanje ga-abụghị ndị ịnyama mmanụ ọ bụghị usoro ya ma ndị koro na asị na ihe lega bụ ndị ịnyama Ogbanje be mbe ọfụtala onye ọmụsị gị na-aja emedote bụ ma ọ nara ego n'ego onwego onye ga-anaghị achọ ego akwe na anụ ihe m na-ajụ bụ ndị omenfu bụ ha bụ ndị ịnyama Ogbanje nfe chiri ịnyama Ogbanje ndị chiri echi na-eje emegbu usoro nfu ọ bụ ihe ziri ezi bụ ya na-eme na-echiri onye Ogbanje n'onye bụ ịnyama Ogbanje ọ ga awụ eshitelile dị free ime ihe ọzọ bụ kpata na-eji ihe na-abịa nọrọ n'ime na omenala be anyị na nwaanyị n'obeji etosogo dị na-emegbu menana ọ bụghị ezigbo ihe enukwanụ ọ bụghị ezigbo ihe na-ekwu omeme mbụ si na ọbe ndị ọchọ ngala okpo na adọrọ nwa ọcha ihe onye ga-amaghị enye ya okwere ka ya dịka ha na Ezenwanyi nọ ndị nke edudebụ ọ na-ara Ezenwanyi ma ya bụ ezigbo ịnyama mma hara aha n'ụbọchị nfu ndị ezugwu bịara bụ echi ịnyama ezugwu na a na-emere omenala ya chụguru ụra tili oke ọkụkwa ọmafu mpasị neme aharo ya gosi nema nfuso ya bịaba nnabata ma ndị ịnyama Ogbanje dịka anọ si na onwere ndị a na-eche echichi ndị echichi na akacha na ndị jere ya ama amụ onye ọmụmụghere ma ọsị na Orume gbaji echi echichi ọ bụ ha bụ ndị ọchọngalop ọkwe na anụ na mma ịnyama mma na ịnyama Ogbanje anọgide nso anọ maka na ịnyama Ogbanje bụ n'aka ndị bịabụ na-ebilite ma ịnyama ma na-esite n'ọlụ ụwa nnu na ha na be m fudebe nna ha na-abụ abịa sị na-ememe n'onye ịnyama na-ebọsịfa na-eme na-ebuso n'onye ọmụ kpata na ọbụba ụfọdụ na-asị na ha na-abịa atụ okwu gịdị nwere ikwu na dị mma
negide menya be busina nwanyi ba ga busina go nwanyi mba na echi echiche Ogbanje arụ bobo nete nwanyi yara ihe echiche Ogbanje echirie gbalijeje mebigiri onwe sokwure nwoke ọzọ na mara na bụ nsọ to onye ga-abụghị nyama Ogbanje to onye ga-abụghị n'efu ma abụbeji na ọrụrụ onwe na ọ bụ nnukwu nsọ bụ andọbụ ya mere anyị ga-ama enege nke bụ ezigbo ihe na nke bụ eji ihe nke bụ na nwaanyị nọ n'ụdọ ọnọdụ m na-egbu onwe egbu ji ya egbute ụmụ ya egbu karịa o nwere n'ụwa ya na ọ bụ nnukwu arụba ọ bụ n'ose n'ihe na-ekwu n'ose na ịnyamama dị iche eze ọyọị na mbe ịnyama Ogbanje ndụ na ịnyama Ogbanje bụ ndị ekoru onye na-eme ịnyama Ogbanje ma o nweghị mmasị oyinu abụghị ezigbo ya na onye ihe na-eme ịnyama Ogbanje ma o nweghị mmasị oyinu site n'ọlụ ụwa ọ na-efe ọ maọbụ ndị amụrụ egwu n'ikpeazụ na abọga amịrịta amụma nwa o vuru ụzọ fizie elu ma o fugizie ala bụ ihe arụ na-emegbegbu n'ụwa nwoke fụta o wegotere nwunye eto ụmụ ya n'ihe abịa n'udu nke m na-eme anụ ga-ebusi n'onye ihe m ga-ebusi n'go onye na-ebu na ji m na mgbe ihe ndị na-aghara m mụsịgị na-eburu m n'oturu afọ asaa mgbe ha chụlatara anyị nga apịa gbara m gbaa m ịra kwere ha karịa ọ bụ na m kwerịta ka na ndị mmadụ ihe a na-eme mgbe m afọrọ m ụzọ amara m ihe amara m onwe m bet na ege m ga na-arị ya na asịchele m ha na-abụ ha bịa ma echi mehichi asịchele m be njikọ m sịbe njikọ m ga-asị ana m efe na mma m ma m na-edebe nsọ mma m ma m mara na onye nye ebube ji mmemme ha na nna ji eji ma m azụ ka tamasha moto bifo ndị na-ahapụla gị maka mgba n'ụlọ gbalagata oturukpo ma o budugo ma ha m ma mara nsọ nfụ na ana m asị ma m ya amaghị ka ma m nwa ma ọga m nema nwado tedi ha na m ga-anwa shele gị na-ejikete m onye na Ogbanje ebe m si asị onye ka eji ekwu mmehie ma ọgụ na ọbịnyama Ogbanje abịa na udu nke m na m ga-eme ihe ọmụ ma m amaghị enye ya ma ọ na-ana m ejebe onye ka ọzọ nke chi ji m lọrọ m okere m nwunye mmanya kere eji ana m ejebe onye ka ọzọ ma m na onye ka ọzọ amala nwere nsọ na ọdọma mgbe onye ka na onye enye ebube ji ga ga-etuku na dex na ma ọdọma mgbe ji awụ ụdeshi nwa onye ka bịa n'ikwu gị te nwọcha na ọ ga-abụghị ụmụ m na ana m ekwu ini te nwọcha na ọ ga-abụghị ụmụ m ma gị bụ onye ka m na weshi na ana m ekwuje gị ma ọ bụ abụkọbasị ndị nụfụ na-asụ na-eyuzu m onye enye bọsụ nụfụ a na-echi na-echichi ọ bụghị na nke m ọ bụghị na udu nke m na-amachile m ya eme ma ọ na-ebọsị anyị jụka emerụ mmadụ na-echi n'ike ọ bụdo mgbe nfe a na-egwuri anyị na-agara egwu gọbọrụchi ụtụtụ anyị kụzigburu onye ọmụ ihe ọmọji eme ajịja kpamanị ya nke ọgwụ na ọ na-eji ebe ọmụ mkpamanị ya nke ọgwụ nfọ m ji ejite onye ne nsa ya ofu ya ihe m mara eme na ama m nke na-ebusi o nwedigo onye busina m nsọ ma ọ na-eji m ji onwe m na amụtagoro nwa gịnị be m ji eji asịna ọ bụ na nka be m ji emeso mgbanụ ga na-eri mụ na iwu ewu be m ji asị nne m agbaganya ji akwasị ọrụ m mgbe m ji efekọsị onye ke ọrụ m be mma ịdị na ọ bụ ọrụ m na anụ m ihe m na-eri ma ya na-emebetenu m ihe ha na m nọ nwa na-asị m ha ofu nke evuru jide ma m onye jidome nke m na ọkụkọ sị enweghị ikpurukwu okwu uwe nke efe ọ na-azụ na ọ bụ onye mara omenala mebigide ihe ọfụtala na owuru na ọ bụ onye mara omenala jide onwe ka debere nsọ omenala mụ na onwe m na-eji ụka agbara m akwụkwọ mana ihe gbasara omenala ejighị m ya aka evu ọkachasị mgbe ndị ọgaranya nọ ọnwa na-abụ na anyị nọ n'ime ọnwa abụọ nwa akatakpa
ọchụgụ m ojiji ụka ọchụgụ m nnata oriri akatakwa fụta nka manya abụọ jeso nke jụrụ ihe m gwara ya iwe ewe m nche ihe na-enwere m ọtọriti enwe maka na ndị nwecha gabe to onye eze ma na ekpara m to onye ekpara m ya ga-afụtala gị gabe he jee na nkwụ ọgbaje egote ochikiji na ọzọ awa akatakpa ijere anya ọmụrute mgbe m nọ ọrụ magashi na enwere m ọtọriti ọmụ nwana nke m adịghị nne m egbo ma n'obi ije izuzu rute mgbe m nọ na-ataba ma m gị nnọọ okwu atụrụ anyị niile tụrụ anyị ndị arụ no mama na mekele onu n'okwu atụrụ anyị niile na onye sa amụtara ga-abụ mmeshori ihe n'ọgụ kwomọrọ ogbe eme ụzọ ndị magara ga-akwara ụzọ magara ga-amachikwa ya so darụ n'okwu atụrụ anyị niile ma ihe mmụtakwa ma nta na nwa na anụma abịa na amụtachiri m ihe ike mgbe nke gbasara Ogbanje na-amụtara m ya na Ogbanje bụ gboro na-aba na-eji n'ọbụghị na ọbụ ejiri kwai mmadụ ezughị ike na-eji Ogbanje akara egereza na akata na ekpere anya na-eji Ogbanje ịlụrụ nwaanyị ọfụ jeme na iyi ọcha jeme na iyi ojii jeme na iyi dị ngarụra jeme mbe na ha ime ego nke ịkwa akwụ na ama abụ enwetaghị ezigbo akamụ ha Ogbanje ọ bụ eje na ọkwụsị akariche meghe te ire te anya te lile be reza be wawa